Sorry. Ezumezu kwa. Bende mama no. Abia kwanu. Nigeria kwazu anu. Every. Ezumezu kwa no. Ya asina anya oko. Apa iwan ka na oko ana ona erebu. Every mama no. Denganga mama no. Dona mama no. Every. Ezumezu kwa. Ekwa komeni. Ndeze Nkaluku Abagaj Okum Ngano Tetwela kado. Ola. Okwaka munu. Ya polisi ya bente buruburu. Ola mi ibere ko. Every mama no. Yeah, no, Bob. Na bo no do na to funala to ma to no obi ebe nsi What do you need? What? What? Green bag. that one black It's right there. Obama. I know more about that Angmankalo. Abogene Okum. Tumba ga ndiko. Elesia. Debe kwa ho bia me ho nwa chola mai. Elode. Meme.
Aka yeri egiwu. Wesa kwange. Iya mapo. Iya mama. Ndubeze. Ima kebu fuwa. Ose mama do nko. Kom se beri ke ku. Ati bekasi o ka. Iya ba bonta. Ana anu ko ya akoko. Maga ihe emume ị ga-egbosi ya pere ya anya ya. Okay. Ele mola gboro. Ya no ga pere ya no ya ma. Ozuola ya ogo oloji Igbo. Oje bo oje. Anya ya obiala ya ta loji. Ebere mama. Ikwuru ibe mama. Ndị ike ibere ọjị abịala. Ihe ọma ebe ebe ọ bụ ihe ọma. A sị ta ngozi unu sai ọganihu unu abịa ruo ya aka. Ihe ama nta ọma chọrọ ime ebe a sị ta onye na-egbofụtụkwa ya afa Jizọs. Amen. Okpo eji mee ya je achọ ya achọ. Ọ bụ ahụ ike ya, udo ya, ọganihu ya. Aya ndị bịa na-abịa ileru ihe o mere. A sị iche mmeso onye ihe ọma adọ ma gọchipụ ụlọ akwọ nọ. Onye iro ogbugbo juju ise ya ọbịa ihe ọma aja. A ji kwanta ihe ya atụ ike bụrụ na ọdịta. Onye a na-ata ya gburu ya leru ọbịa. Akụsi ezi ihe ma. Ebiri mma mmanụ. Mma mmanụ. Ekwu akọmin. Oke mmadụ. Ekwu akọmin. Ekwu akọmin. Igbo be lo na go mara beke. Ya go office government, ya go robu ya. Ọ bụrụ ri mgbe ọrịa nọkwa n'ọrịa. Ọ maka ta veni. Ihe mara na ọ sa tu be kwa. Dabri benyi. Aye jela akata. Unu no mo basi. Ngba no mo basi. Iwe so mo basa ga elu se. O elu ozigbo me. Asenso kando. Wo. Nda di ba yen. Akpọ phone aga. Akpọ phone aga. Una ma no wa bota. Ama wuru mo bota. Abu ndu beza yara lesem de phone. Anya bụ ndị metụ. Kwa manda America. Lani wa ga wa fun. Npo dem chasi he. Kasi na mpo nde no. Wo. Iru le lu. Kalam dem cha. Oru. Ya jemi be ha de na Oru be go phone de go. Ndu bian. Ndu ezra. Biscuit. Ka okwa. Ala me de mam ya so la je mi de ya Okporo dị. Elezie. Ta aka ọhụrụ na. Hema lo me jani. Hema lo me jani pata yi ka. Profeme. Ma gbo re ona bu eme no acha la ta ngbe Christmas wa ndo ga. Ndo wa da mo ma para. Ndo bu. Ada o ya. Ata ma wa para. Ngosa mini ngosa. Mini gashi ngosa bu ga agwa cement. Obu ga na ngwa. Onye ike jede ama mgbọ. Ibo oda anya. Ụlọetu anya. Amsali go lo. Ndị ike ibere. Ọ bụ mmanya. Ayi no. Asu saita. Demwa si woje ga no toilet ni o se mo ni fu ma. Ma mere wo wala lanri. Wo wala alari. So ya bụ mini ya. Ojo. Ya mini ojo. Unu sai ngwa ya. Popo ọganihu ọ bụ ha ria. Asu no biko the weather ya man. Opia. Wasato na akpa ya mini. Ise. Adịdị kwa ime ya. Do me ihe a mepụta ya. Ise. Ọbụla ma ibi aka. Lọ ma ịgbakọta. Ọ bụla nke ebe a bụtụkwa abandoned
project. Na bwana pendo hapa. Amen. To fia foto kwa ya ba aya di kike bi ankori ejiwe wa mba oka jukwa ni mwedu mmaya kama ya ba to wa wokera na kana na da ore ya ha ka mu na ya sindike bo wo jo ajo aya bia every mama na Sayiko. Elwa. Ozuola. Sayiko. ani metumba ndi kuma adapura Emetumba. Ahimo. Ndira ngompo ko. Ogala. Can you do a play, please? Nkaluku mamano. Ahi ebri. Ndeze mamano. Mbodinta. Ane ha ho bonta. Mata me line. Go ahead, my brother. Ndi chairman kalum. Obu kale bi. Ihe anyị unu zi anyị. Saria eki ikorowa. Sari udu ogo anya lekwawa. Ndi chairman kalum. San kwonto chikewa. Ihe abele ọ na-abụ afu sabia duwa ogbonta. Aye yunu ihe anyị. Aya sisi anu no ofia si onwe onye oba ewu ya si iruo nko sita igbo ya sita ebe atụtụkwa mmadụ je ebe da atụ anu ofia si nke ekwe ịtụ anu ofia sita ọba ya ala asi Chineke akpare na ihe akpare opia ebe ya si nwa ya na-emebega ebe a ele ọ bụ ndị nwe anyị aya hiba na babasa amwatu utawa yike aya hiba na babasa ni akwaru ndị eze ndị Igbere ma nwankala ma ndị Igbere gbọkwa ai ba no na bụ aje ọ bụ na edu aya ala aje hinu mayo nwa ndị eze Metukufio Uno mayo ma Emetumba. Emetumba hindi come. Welcome to Omonto.
Camera achọ m ebe ime oshi. And we're done. Okay, ma. So what? When you see the pictures I was shooting from there, including a picture of Orion Farm, Only water. Just to put in between. Use the towel to put. Where's the cement? Yes, you see cement there. you shoot a See bit. cement there. There. See cement there. Where does yes. Now bring it. Sorry. Just where people are not coming because the ground is so hungry of water. Yes, every small water it just swallows them. You don't even see it. In the year 2002, let me put it this way. In 1987, their illustrious songs, I call them the Ibere 18. As in Heke, as a Charles, Uncle Heke, one of them, the HH. Yachiabu Ochirova, Ochibala and Oswala, a Puyoku, a quick Piazza, Mazu Kono, Zemo, don't call you. This is Yakwa. We are, you know, the first time, they better. But to hear the law. And I was yes. And in 2001, Nemua, Akbara Yacha. Yeah, where did you name? 2002. As he hake. What about ya? Yachia Yeti. I'm a tumble neighbor. I'm a Mr. C. The church. When you find out why you do sort of them when I was. What don't worry, why here, Jay Maple? Why I hear them when I was.
ngwa ihe a 2002 ekpu m okwu onye kpu m n'okwu ahụ bụ akpọ ndị n'ihi na ọ ha ama mgbe okpu ahụ ekpu m ọ bụ ya bụ ihe a okpu ahụ ekpu ikwana ihe a bụ okpu ahụ ekpu ezi ihe nke 1987 this particular okpu ihe olu nwa m nya ọ bụ ya ọ chọrọ m achọ ọ ihe nne m na-anya so mgbe a sịkwana m ọ na ihe a na-eme enyi m nwoke abalị jide ya prọfesọ Sisi Nwakọ onye Abagana ọ so m bịa njem ọhụụ ya na ọwa ama ya na ụkwụ ha ekwuo eme ya emezuo many water has passed under the bridge ka ọ bụrụ chibzebrude ya kwere igwe erukwa n'afọ ọnwa a mgbọtọje mma ndị nwanne m ma siwa na akụkọmezi m siwa nsogbu adụ ndị ele eji eme m siwa si ahịa m na-eme bụ si m na-eje ọgbọ nta ọzara Agbankalụ si nkwọ m kwuo ndị Agbankalụ adịghị 2000 si a na-emezu ya emezu si ọ bụrụ ihe dị m mkpa ileta anya azụ kaadị anyị edeghị ya mgbe a si veni edeghị ya ọgbọ nta ọzara Agbankalụ mere ọkwana ya mee ji bibe ọnwa nkwọ si a na-ebere kikra si ya ruo izu ọ na-eru si a na-arụrụ ndị Agbankalụ ihe ndị bekee na-akpọ City Hall Municipal Complex onye nọ n'ibe ọnwa bụ Obinna Ikweche nwanne m nwoke n'ihi na mgbe presidential staff of office ibe anọ because he is the seat of justice, he is the seat of power. Yes, ezi ihe ka nwere amakwara na ebe emetụ mba na nwa our traditional prime minister oge ya na-echi Agbankalụ bụ ndị a na-eji eme ọnụ anya na-eso azụ Agbankalụ ndị a na-eji eme example udo na-ada Agbankalụ udo na-ada Agbankalụ udo na-ada Ibere obu oche ihe anyị ji bịa obu oche ihe gbajigwa mee ihe anyị na-eme ndị wara ohu ụwa na ahịa nwaanyị bịa taa anyị dasị njem nwaanyị bịa ndị dị nta wechiela abalị jee chụọrọ m nta wagekwala ọfịa jikwada achụ nta eji eji mee ihe mmemme anyị sịkwana ka anyị bịa obudo anyị ma a ndị eze ndị Ibere bịa bịakwa ndị onye otu unu ejebela bụ eze Charles Nkwọ Iheke kalụkwuo na Agbankalụ Ibere o jebela emi na isi ochefu ụkwala anyị ya dịkwa na-ele anya anyị ihe anyị mere ada asị ka ihe anyị meacha ka ọ gaa nke m nke ọma nne m akpararịghachi ele ọbụla ọ dị-adụ ọbasi ikwu nna anyị oke o ji esi nna anyị anya ọgụwa nna anyị awawa dedị m Daniel ọbịa si ndị eji ejiela na ije jee ma ihe amụfu eme ma Ibere kwọtas ọbasi ukwu obido anyị ma Igboko echisa ma igwe obe deba ndị Okafọ ndị nke m na-akpọ ma hafụ ibe ya ada asị ihe nwaanyị na-ata ka ọ bịa gaa nke ọma ihe nwaanyị na-ata ọ na-aga nke ọma ndị eze akpakwala na ya ụwasị a na-emezu ihe emezu ivu abụ ihe onye nge na-evu amdụta ike abụ ihe ị ga-abaghị ọgụ ezuo egbo mkpa ezuo egbo mkpa njiela merụ ndị Igbo ihe ụwara hu gasa aka nna na-akpọ World Igbo Congress mmeghe gbuo ya mbịakwa Ibere ọba anyị meke isi ọsị afọ Ibere efu ọfịa mma emewe ihe na-akpọ ibere.com afọ Ibere eji ya ruo nwanne echi a na-ere ere anyị mewe ya ibere.org ihe m nakwa na-eme bụ Igbo Basics onye ụwara ohu ji mara m Igbo Basics sọdụ Igbo Basics.com ada asị ka anyị mee ihe ọnwa ka ọ gazie nke ọma ebe m si anyị omere m anyị na-emụsị amụsị bụ ya hụ ma ndị lọya anyị mụọla ma ndị lọya mụọ ma ndị dọkịta
more man, the doctor. One man, the lawyer. One man, that is the sign. Now, Abigail is German. I wouldn't know the woman. Before I know, you say, hello, say, how. I put one number. I put down a chef. Yen name, Mabel, come on. I could say, boy, never sit. I go away. Never got you. I name it all. I name it all by I may have what on. I don't say, woman, my dime one. I need to seek a messy one, I'll be fool now. I like my new. My messy book one here, the mess way, but I never see a mess. Up one none. Allergic way, mayor, one more binner. It hicke. When I'm about, yeah, as there. When I'm from the Bureke, you know, it hicke. I must quite well. Mazio Corno. I dare to make a sure, see a Mazio Corno, and do one edge there. I dare the very bomb as a lunch. And then better man of the one. I may acquire me, one for chiefs every day, Corrigan, alas, 4,000. I took a squaw high and I 1984. Dead, I dare colonia, I decibole. I found one after. I had you. Amen. Onye nyi nwoke secondary edo bunu Dr. Sally Okogu. Ona nwe ba nwa. Onye gbaru ụgbọ elu. Ya jere uwa nde enyi ya mee ahịa. Wote ya je no iru mmom. Ọ bụ ọma. Enyi m dabriba ubi anu. Pisco. Ndukwu ikwane. Wa badusara. Ama 27. Afwopo. Wako. Ama nkeji aga. Man enyi kuna azun. Uno be enyi, uno no ya azun. Okay, let's use Mama, yeah. Abaseku, mama, yeah. Nkalu, Hebri kwana. Esmes. Lola o. I've done well. Okay, Hey, Mania. Hebri.
akwụkwọ nwa bụ akwụkwọ ndị gbọtọ mma asị ọ bụ ezumezu ibere the great returns ọpịa ebere tires and breaks ground for a municipal complex my life in pictures ndezi kana no head as here ọkwụsị ọgbọntọ mkpakọ na ebe m mkpọtọ mma mkpọtọ ọgụ mkpọtọzu ebe akịrịba anụ bịakwa na ihe kwa na anụ tọọ ya kpọtọ onye na-aba ya agwa ole acham le okpo ya le acham I may get the wing. And don't have a day going aboard. Don't make it him either about a local time. I'm me montage. One a lie. My wife, a reason I say in a jazz web. Imojezwa double barrel in the short half. Injezwa short one. Single. I very bought the app. A reason I got. Ide kwa de gwengore ndo bia kwa de metu wa maga idea imogo se de bo kwa bro mefu so ibizu odo ihe m si umchesa aiga ibe ana akpa ku odo so ebe ma ya nwa abia ku ewu kaga le bible wo kai gusa abịa ya laba maya nsise ebe mo nwa na ekwe imetu kporo sim kwere sim ke no asema agbaga ebe ndo ebe o ya kpo okwe ebe ndo kwa ya kpa okwe ebe akeba nkwere no mena ma okwe ebe ebo ha ekwe ebe ade ejetu ahịa hie okore ebi ha mpa ya abịa hie okore ebi guwe eje metu ebi ore mo onye nọ n'nkwa osisi ya fusa kwa sita mdetu kwa leba ebi ore asa etu ba aka ebe ko kukula kwa nzebe sebe hiyo kula kakao ncho hudu na mami mlalala nkwere la sio kula kwa ncho kera kwa sebe eziokwu nwata mgbe ọ malisa ndị ichie anyị nọ ya mgbe ọ na-eji ebe ọ laiki ọ na-eso anyị bụ anụ ọ bụwa na-efuwe ya ibe anyị bụ na efu ya bịara atụkọ ya ebe a ụwa atụkọ onye ọgbọdọ nke ya aka na-ezumbu ụdị osu ya bụrụ tọọ wa efunara ya ya lụ achịkwa ibe ọrị ya kwakpafuru so ọdụm obu ọma amdụ nwandụ eme achịta o Alex Tiebe ya na-emenụ anyị lega mgbede dị m nọ ndụ eze Charles ọnkwa ihe eke nkalukwu na fama kalibere eru mgbe abịa da ajụ ya onwe bịa ịnara taịtụlụ ị na-asa nke asị mmụọ ọsa nkwere ndị ahụ ihe ndị nkwere ya ba akpọwa ya sị ọ bụ ndị na-apịa ebe ọ bụ ya bụ aye ya Piebe one of Kalukwu so mgbe ọhụ ọ na-eso anyị eje nta ya dị mụọ ya nwee passion for it ọ ya bụ ihe ọma expect ya ndị asị ndị eze unu emeela echesa ezi ihe dị unu ta emeje ya emere amaghị akụkọ tọma maka ọnwụrụ mgbe ọba nọ achata mmadụ ohu na ebe a na-anọkwa bete ihe mesaa taa na ka dụrụ Igbo kwanu Igbo kwanu asa tukivi posa ngasim ambopia ntibebe mfukwa amapia mpia makwa ngbo nna kpu ngbo mkpụha ngbo menye debinta waje ba wabasa wafusa wachuri ha wagoro ko se gbosaru nnem
So that talent, I see a man now, Piebe, not Piebe. Open your me, Nde, Amadike, some of the people. What's the next one? Yes. A room basim, one that one here, a chief. Okay. One of this is what but who gave you? I don't know. Yes, who gave you? Sit down here. Gave you some more like Paradagati. Yeah, we are back and here. Hello, back. Go back, Paradagati. Gabbing at him. Paradagati. After that, they better the same video. They better teach you. Gumby. I just, you know, we've got Abu William Josie. Who are the college? Diana. I would choose so, I took a rope. Yeah, exercise book. Is it got a hand? What does it got? Mention is always fine. About my good man. You go on here. These are him. Franca. I'm right. Franca, no more. When my brother was governor, Chief Alex. Chief Alex. Piebe. I am Jim Maria. About junior brother, my colleague. Let us a chance. Kaluku one of our Mankal Autonomous Community. Then Alex, I want to do Nick, I want to hear Basani Mere, they met to Obu. Abon Wanta, John Oguru, resources here, May Eber, here's a day GHSI. Bobby, I'm not to my here, but some more about Alex. Omukwa here, Mebega here. So, Abon Wanta was in it to Quasiobo. Upon Wanta, I and the Bere here. Because of a groundbreaking ceremonial matter, I and the Sari from my different communities, Bieba, Birofia, Bia, and he witness. Alex Bezimad, I and the Bere Sepania Gaje, Yaga, Messi, Jovu,